ihe a na-akpụ n'ọbata yalidile na-arụ ya igbo ya onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na okwu ndị okenye bụ okwu mmụọ. Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye ọbụla na-akpa arụ ma ọkwa na onye na-akwado arụ n'ụzọ ọbụla ga-akwapụrụ anyị n'obodo. Nke a mere na ala ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South n'ime steeti Anambra, dịka ndị okenye, ndị ichie nakwa ndị nnọchite anya arụsị dị iche iche enwere na ya bụ obodo pụtara ma kpọọ iyi imegide ndị na-akpa arụ nakwa ndị na-akwado arụ n'ụzọ ọbụla na ya bụ obodo. Ụfọdụ n'ime ihe arụ dị iche iche bụ nke ha gụpụtara, ha si na onye ọbụla na-etinye aka na ya ma ọ bụkwa na onye ọbụla na-akwado ya ga-ewere ala ezere mmiri, gụnyere igbu mmadụ, ịnapụ mmadụ ihe ya n'ike, ịkpọrọ nwa mmadụ ibe gị ma laa ya n'iyi nakwa ihe ndị ọzọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. ihe a na-akpụ n'ọbata yalidile na-arụ ya igbo ya onye nyere mmadụ ndalụ iyi ihe a na-akpụ n'ọbata na-arụ ya igbo ya onye na-ezu ori na anụ ọba ịbụ onye ọba ma ị bịara abịa n'ọba ma ibi ebi n'ọba, ị na-akpaka ụzọ mmadụ, iji egbe ezu, iji mma ezu, iji wipọn ọbụla nwere ike imerụ mmadụ arụ wee na-analụ mmadụ ibe ife ya n'ike, ma ị na-akọlụ mmadụ ma edu n'izu ịkọlụ mmadụ, ihe agbuo ya onye na-agwọ nsị megide mmadụ ibe ya na ụdị ọbụla, ma ị bụ onye ọba ma ibi ebi n'ọba ma ị bịara abịa n'ọba, ihe agbuo gị onye ọbụla na-agbachiri mmadụ ibe ya ife ọma ga-abịa ya n'ụdị ọbụla, ihe agbuo ya onye ọbụla na-emegide nwaanyị ajadu ma ọ bụ nwaanyị ajadu na-emegide mmadụ ibe ya n'ụdị ọbụla, ihe agbuo ya onye ọbụla na-eduba mmadụ n'otu ọjọọ dị iche iche bụ otu na-emegide obodo, otu bụ n'obodo adịrọ mma, ihe agbuo ya onye kpọrọ nwa dị n'anị ọba ka ọ zụọla ya afịa ma chọọ imebi akara aka nwa ka ọ ghara ịbazi ulu, ihe agbuo ya onye ọbụla bụrụ mmadụ obom ife ọ na-emerọ ma ọ bụ onye ọba ma obi ebi n'ọba ma ọ bịa abịa n'ọba, ihe agbuo ya onye ọbụla na-ezubelu mmadụ ime ife ọjọọ n'ụdị ọbụla, ma ọ bụ onye na-atọlụ mmadụ ma ọ bụ onye dị n'alụ iduba mmadụ ime ife ọjọọ, ma ọ bụ onye ọba ma ọ bụ onye bi ebi n'ọba ma ọ bụ onye si esi wee bịaka n'ọba, ihe agbụkwanụ ya Ọkwa ịhụla ya bụ ihe onyonyo. Ana m eche na ọ bụrụ na mmadụ niile bụ ndị kpọrọ onwe ha ndị omenala bụ ụdị omenala ka ha na-eme, o nweghịkwana ihe ọjọọ hụrụ n'omenala, maka na ihe niile bụ nke ha gụpụtara ebe a bụ ihe dị iche iche bụ nke ndị ala dị mma na-eme iji wee mebie obodo. Mana gị onwe gị, ọ bụrụ na echiche obi gị ma ọkwa na ihe ị ghọtara na ya bụ ihe onyonyo dị iche n'ihe m kwuru ugbu a, ị nwere ike denyere anyị ya n'ọkwa kọmentị. Denyere anyị uche gị n'ihe onyonyo a nke ị kiriri ugbu a n'ọkwa kọmentị. Darụkwa gị na-esonye bụrụ anyị esonye, ekelekwa gị ọ na-asị gị jide ka iji maka onye si ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu.
ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a pịara m folo, ọ bụ na TikTok itikere m matọkụma Igbo ndị nwa m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwa na-atụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka anyị mara ma anyị ga-achụpụnata ndị ala dị mma. Danụkwanụ ndị nke m, udo dịrị unu.